Elu just nọ nọ nọrọ ebe a, mụ na ya nọ na cell ebe a. Ee, mụ na ya nọ n'ebe a nụnwa. Ị na-ebi ndị mmadụ oke ite, iji ego, ị na-enye ego, o nwere ife ide emefọ. Disappear n'ebe a ka m fụ. Disappear ka m fụ. Ị na-etu ọnụ. Father, father, father all the mens. Ọkwa isi na-ewe aka na-asụ ụchụ. Ị na-asụ ụchụ, ị na-ebi ndị mmadụ ike, a na-abịa Thanksgiving. Yes. Eh? Si n'ebe a disappear, ị ya anọgide ebe afọ gị etikpọ, ijechakwa bata mepee mmiri beside ebe a na-asa ahụ nwere onwe, ịbatagokwa na cell, nwerubeghị onwe gị. Ifubeghị ife. Nke a ka wụ mbido. Don't worry. Ị ga-afụ ka m esi. Hey, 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 hey. Ka onye na-eme mkpọtụ abịa too much. N'anya, ọ dịgoro too much. Ọ bụrụ onye m nụrụ olu ya pịa m ege mbịa ebe a, m kụkpọ ya anya. Stop onye na-eme mkpọtụ ebe a. Ọ bụrụ na ị chọrọ isi ebe a pụ n'ike agwụgwọ gị, mee disappear. That is the only person anyị ga-ahapụ, anyị ga-erelease nwa ebe a. You may disappear from this place. This man na-ese something.